n'enu wa na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ anyekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ ofe ife na-adị m mma nwanne m na-ekele ọlụ ofe ife na-asọ m ụsọ nwanne m na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ anyekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ eziokwu ka m na-ekwu ekele ọlụ n'ụwa mana ụfọdụ aghọtara ya ọlụ dị n'iche n'iche nke kenyela onye n'ụwa nye gbadanye ya ihe lọlụ Chukwu debele lụba ọzọ ya bụ na ị ga-enwe nsogbu mana ịlụzi ọlụ Chukwu kenyele nwanne m asị m ị ga-enwe na wele oyim obi ife na-adị m mma nwanne m na-ekele ọlụ obi ife na-asọ m ụzọ n'enu ụwa na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ anyị ekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ abịla n'ogbu ụfọdụ onye nọdụ ebe ọ nọ na-amụta olu ya ị ga-agba ụbọchị egwu eche ị ga-arala ofu maka inwe nsogbu ife njeti mbụ na-ekele ọlụ anọkatala izuzu ndị asịrị wee kpọnye kụrụ nwoke katalụ na-akụziri n'azụ nwe na-azakọ ụfọdụ ndị nwetalu kpachụsịa m ọra pasị m ka ọ dịba ụfọdụ ndị gbalụ m akpọ kpanụzi olu papa nyọpụ n'uwe delu oyim obi ife na-adị m mma nwanne m na-ekele ọlụ obi ife na-asọ m ụzọ n'elu ụwa na-ekele ọlụ unekwetago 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 na-ekele ọlụ Joseph ezigbo nwa aka m nna m ochie onye idenye akụbika injinia Ike iwe na-apụ eze nninye Ọnịcha n'anya kpọrọ nwanne ya ọgbọmọ material ọza onye nwe ego ijele obodo oyibo izu a nwesịsị anụ nwanne m nwere ogwebe njele anọ m Ọnịcha aikitibe mgbụsị m nwa masị basịkwa n'ịnọ na mkpọrọ nwa eju anya n'ụdị anya osibụ onye nwe egwu na-asị n'ibulu ntụ mana obi ife na-adị m mma nwanne m na-ekele ọlụ obi ife na-asọ m ụzọ n'elu ụwa na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ anyị ekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ unekwetago na-ekele ọlụ nwa mụsịa m bụ ọnya kpati paketi na agbọ ndị ilo njegodu na agamana madama merekwa ije na-ekele ọlụ eke eluzienu ka ọ gbasịrị m
nwe lotebe ndị gbara ụmụ bifo ifugo dị n'ụwa ị na-agakwa n'iru asị m na-ekpekwa ekpele ị na-eze ụmụnne ị na-eze ndị oyi maka ịmara onye ilo ọsọ gị gbachite iri ọsọ ya makwụba ọnụ eziokwu ka ewu ili ife bụ na onye na-alụ eziokwu ọlụ dị n'ụdị n'ụdị o nwere ndị bụ nnụnụ babezie ndị n'ụlọ na anyị ọbụla ego unu ekwetago na-ekele ọlụ Ekwetago na-ekele ọlụ. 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 onye na-achị achị nọ n'ọlụ maka ọchịchị adịrịzi ncha ọzọkwa mmadụ bụ dọkịta mmadụ bụ lọya na-ekele ọlụ eke ndị na-ebu ozu nọ n'ọlụ funeral undertakers ebe a nọ n'ọlụ ndị na-esi nri nọ n'ọlụ maka ọkụ adịrịzi na ọkụcha ya ewọta ije agwọ na adịrịzi ma ncha agwọ na arụ mmadụ ka nọ n'ọlụ onye na-eti ego nọ n'ọlụ agwọ mmadụ na-etekwu ede ka m na-ajụ ma ndị na-atụtụ ego nyekwalụ ndị na-ekili ekili ọlụ dị n'ụdị n'ụdị ekele ọlụ eke n'ọnya ka m na-ekwu n'ezie ndị na-alụ ọlụ oyibo ọgwọ mmadụ na-azụ abịa ka m na-ajụ o gosili na-ekele ọlụ eke ibe onye na-alụ n'ụwa anya gbada anya onye na-ekwu okwu nọ n'ọlụ okwu adịrị izu ma ncha ọ nọ n'igbo ọgaranya odogwu okwu emego ya eze nwanne m kweta miya yuga dị na mọdọbierika ezi anyị mụ nọ n'igbo ọgaranya odogwu ngwa ka ijebe ezia miya yu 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 ogbu ebi nwa ligo ịmala ligo mmanwụ n'oso n'odogwu nwoke gbala agba ka edozi ife anyị nwere ogwe nke bụ hujma kenelo ma ọ ya emu agada agozie n'ọnya bụ jeje ịmanelu nwa ọdị igbo ọnụ na-egwu ụlara n'ọnwa kemikalị ịmalụ nwa so oke na-adọ obi ajụlụ m n'ụwa onye ọnịda adụ oyimuchi bụ ụzọgo kwọ ọnụ na-egwu ụlara nwoke masị mgbagote ebe njebezia na Nollywood ebi ya ọmalịcha nwoke m na London unu ekwetago na-ekele ọlụ anyị ekwetago na-ekele ọlụ unu ekwetago na-ekele ọlụ unu ekwetago na-ekele ọlụ ka nke n'okwu na-enye ife Chief Azubike Nwebe ọzọ obele nwa na-ahịa eze ụmụ ụlọ Majesty ga-adị ọgwụ aka ma ịdị nnekwu ochiche eme ọgọ nwoke m ga-adị Chifu nna mba anụ
eze obi nwa n'ụmụ ojii mgbulubo okodu erika German CEO White Garden Hotel na Lagos anyị bịazie Lagos mụ na ndị egwu mụ na ọsị anyị wụsarụ anyị achọba eze obi nwa ọsịzi anyị lizie ibe anyị lizie ibe ọsị anyị lala ụla eze obi nwa na okodu nnekwute odogwu asị m ị ga-adị ka m kenenụ Prince Kenechukwu eze na nna ya ijili igwe na njikọ ọka igwe na-achị Aba eze nwata igwe echila eze na nwa ọnwa aka m onye mala echi Prince odogwu Kenechukwu eze nwoke m nne m dị nwanyị akwọ odogwu bichila bịa anya Ọnịcha adụ onye ndị dagụ agbọgide odogwu nna m dị n'obi ya amaka agbọgide bụ ikuku ọma biko ngị kụso onye nwe egwu ọkpụ aka m onye ndị dagụ agbọgide odogwu ibe odogwu bichila bịa egwu m anata oke n'ide mmiri na be ndị be mmadụ ekwe oyibo chi bụ ụzọ onye ọma melọn n'ide mmiri ọkụ ị na-enye ikwe ọkụ na-enye ikwe n'ide mmiri obele nwa na ya eze na n'uke ikweta agụ ka mọ na-ajụzi kenelu m melọ ọkụ na-enye ife n'ide mmiri ka nwoke na-emelọ ọkụ na-enye ife n'ide mmiri ka nwoke na-emelọ ọkụ na-enye ife n'ide mmiri ka nwoke na-emelọ ọkụ na-enye ife n'ide mmiri ka mụ jebe nọ n'agụlụ onye ka nwoke oye na ị ga-eme ọfụma nwoke ibie na agụlụ ọbọlụ nne ya eze na-elote elu ọgwa nne ya bụ chikasị na onye gbalụ mbọ na gbogbo nwoke ibie na ọnwa emere mma onye m nwa chi na-emelụ chimezie nwezi ife n'ịbụ nwoke m ọgwụ aka m ụzọ eyi onye ọmasị eyi na inwere ụsọ na-ewu Injinia Franklin nwa ogbugbu ọnwụ bụlụ nna ya ọnwa emere mma oyi mụ na Mbaise vintage interiors unu na-eme ọfụma oyi mụ na ene ga-adị ọnwụ bụlụ nna ya mere mma dada ike na nwa ọka bụ onye ọma mobo oyimego lansị ọ bụ obe ka isi eje ụmụaji na mgbagbu ọwa n'Eziagụ ịma na Eziagụ dị n'Enugu nọ nke bụ dairektọ Vestasa Motos unu na-eme ọfụma oyimego lansị onye ọma mopolu n'Enugu na ịgadị oyimụ Daniel oyimụ nwa igwe Arinze nwa igwe oyimụ ayego n'odu meriga nna nyelugo n'odu ma ngịba ayego ayego lekere mi ọgaranya nwere obi sali ayego ayemine nọ n'ọfụma ka moke nọ yemo ayego n'odu meriga ka nke nọ yemo ayego n'odu meriga ka nke na-ezo yemo ayego n'odu meriga amoke nọ yemo ayego n'odu meriga
ezi ọnịta dogo kenelu m ndị ọhịa mụ dịka dị na spanọ n'ala nsọ nwadịanị m nọdụ ọja isu nwoke m onye nwe ego ga-abịa lelee Ikechukwu nwe egbe obele nwa na-eme ọfụma na njikọ ka osinga na Holland osinga ala nsọ osinga atụ akụ egwu daalụ Abiusu na-ekene m Ikechukwu onye ejekwe n'ịbụ nwanne m Robert nwa onye ejekwe Abiusu odogwu ịma na inwe lọsọ na-eru Kenechukwu dubu ije odogwu igaliga na odogwu ọba na mbara oyimụ na ihe mbọsị onyoma odogwu Anambra n'eziokwu na Igbo odogwu Kenechukwu dubu ije onyoma agwa odogwu Anambra oyimụ Chineme eze na Aniọba Uchenna Nwadieme obodo ọbịa ọra na South ndị melụ mmabarili nne obodo ọka ọra jide gị ji ebe ike ị na-eme ọbụla onye m Chineme eze na South obodo ọka ọra ga-adịzi obi ibe na-adị m mma nwanne m na-ekele ọlụ obi ibe na-asọ m ụsọ nwanne m na-ekele ọlụ obi ibe na-adị m mma n'elu ụwa Unekwesago na-ekele ọlụ Unekwesago na-ekele ọlụ anyị ekwesago na-ekele ọlụ eyi ewoyo oji moto eme ọgọ native doctor nwadụ ka mụ na-akpọ Chief Ifeanyi Eduogu onye kwala ụzọ n'ịba nke Owele aja oyi nwa ọdụnị ga-adị ịbọchị ahịa n'ugwu agba na-ekene m native doctor nwadụ ọkwa aka m oji moto m ọgọ daalụ njebe nọ n'ogbu nka ụdọghị m onye bụ lida n'ogbu nka Sunday Nwandubuisi Garuba Caps ogbu nka ka isi eje onye m Garuba na-ekene m ezighị m n'ogbu nka ezighị m nụ Garuba Caps na alụ ka m jebe na n'obi lute nwoke m Ikechukwu Mmọgwe ofu nwe ji kwela anyị efi na nnobi anyị ka ịnọ mesi ebiga ọkwa aka m Chidalụ ọzọ nwunye nga na nwa ochi ngulubo okodoye m Olisaemeka ịbụ nwa dụla ọbọlụ n'ihe ọwụwụ ụra ya ukwu obele nwa nwa ọbọlụ ezighị m Olisaemeka ị na-eme ọfụma eyi Honorable Nwa Emeka ọchịchị adịrịzi ma na ị na-eme ọfụma ikuku na-egbuyali ọdịgu na nkịtị ụbụ ya lisi anya na ọma arapụnye aka onye mochukwu ekwe na ụya mee nja Idu Nwa Emeka ị ga-adị ọ gị na-emela ọra na oge azọpụta gị ọchịlịma na ị ga-adị Nwa Emeka onye mụ n'onume ekene gị ndị silasịlị achịzigo ịma na mmadụ apụrụ ọtụtụ ife ebe lụla agara ọjụrụ ọchịlị mma nwoke m Chukwu debe umekwetago na-ekele ọlụ anyị ekwetago na-ekele ọlụ eme nje laịpụ nwa gị nwoke Junior na-ekele ọlụ ụkwụlọrụ aja si ede ụkwụlọrụ n'Igbo nọ na-ekele ọlụ na
right, nice one. Ibu nwoke gị bụ nwanyị na-asemi n'ụlọ onumo okwu ọ bụ na ị na-ekwu ọnụ ya asemi lụgba anya ọfụma n'onye ka njisiri n'onye ọbụla jidile aka onye ọbụla jidile onye ọbụla gba ile nga Ipobu ni na-emele nụ na asemi yọba chukwu Isebula ni yọba chi olisa ọnwụnwa bịa n'ale Ọ bụrụ onye odezili matata ka nke ya kasị mmanụ Ịgbalọ bụrụ onye odezili njọ tata ka nke ya kasị njọnụ N'onye ka nje yozi n'onye ọbụla welie nwayọ Ipobu ni na-emele nụ na asemi lote ji yo Onye nwụ na nga gọọmenti aka nabalụ Ipobu ni na-emele nụ na asemi lote ji nwanne m Onye nwụ na nga gọọmenti aka nabalụ Ipobu ni na-eme nwanne m asemi lote ji nwanne m Onye nwụ na nga gọọmenti aka nabalụ Ofu onye ọ na-akali gọọmenti n'ụka njuzi alụ Ịma na gọọmenti loteghị na asemi tagbu onwe n'afụfụ Onye na-atụ mmadụ ngasị na o mesili je nga nwanne m Onye na-eme mmadụ ikpe na-emesili be enyi ikpe N'onye ka njisili egwu mụ na-eji ebu nke nwanne m Ọnọdụ ọbụla ifụlụ mmadụ asị ma ọyị ma mụ na mụ Ị na-amụ ma mụ ụwa mụ na asị mụ na ibulu enu anya Onye bulu enu anya n'ụmụ ụwa n'ụka njuzi anụ Lọtọ gị bemelụ ụmụ ụwa wee bido akụkọ Ị na-anwụ mụ na ife melụ ma asịmị gbala echi Ndị ọ nọ na ndokwu ọnwalụ n'onye ọbụla jidile aka Ngwa na Ipobu ni na-emele nụ na asịmị lote ji nwanne m Onye nwụ na nga gọọmenti aka nabalụ Ngwa Ipobu ni na-emele nụ na asịmị lote ji Onye nwụ na nga gọọmenti aka nabalụ Amenwere ibe n'alụ ka iji wee meligba akụkọ Ngị nwa nwere ọlụ na-enwekwala ịkachụ ahịhịa echi Ka nwanyị ibe na-agaghalị na asemi edebe ile idu Enwere ike elu echi oge nwanụ nke ya
ya ka ya njọnụ onye isi Amarachi Arabule ga-achịnwu arazie ike iji anwụ elele iti ọzọ na nwanne m na-ala mmanya na-asị m ọkwọ n'ọnụ ya enwere ike elu echi nwanna ya banye onwe na mmanya na nwanne m na-etu ụda ọcha sị ma ọ bụ okwu iyi enwere ike elu echi nwanna ya wụ ọcha wa na nwanne m jelu nga ka ijizi wekọ m ọnụ lute n'oyibo nọ na asịmị mala echi maka ife ọbụla ị na-emelenu na asịngị lute chi nwanne m onye awụ na ndị gọọmenti ya ga-anabara ife ọbụla ị na-emelenu na asịngị lute chi nwanne m onye awụ na ndị gọọmenti ya ga-anabara ife dị n'uwere ịga onye ọbụla welie nwayọ na nwanne yi na-eme ọfụma ma ijeluzue nwanne ya imi obi sụlụ nwanne yi na asị m na ọma akazi asị obi bolu nwanne yi na asị m ọ dịzi mma nwanne m mana ndị eji obi eri gaba dị n'ụdị nwanne m enwelu ndị obi agbalụ na-enwekwalụ ndị olewalelewa ibugo ndị obi agba ọba na-emeghe a na-amụlenụ mana ndị olewa aba na-emeghe na ọpụta ya n'iru iso na ndị obi abụọ ezi ahịa m ụkọ lewali ifeọbụla ị na-emelenu na asị gị lute ji onye awụ na ndị gọọmenti ya ga-anabara mana ifeọbụla ị na-emelenu na asị gị lute ji nwanne m onye awụ na ndị gọọmenti ya ga-anabara Chichudu onye bụ chi gị bụzikpọ akụ enwe ebe Excellency Odogwu Ezemogo n'ụgaba n'iru ezi enyi na-asị ya na m kenele nwoke ọma ka njebenu na anagolo na-elotelu m nwoke m Chiftochukwu nwezi isi na anagolo bụ nwoke ọma akụ ihe nwata egwu Odogwu na agolo dị nnekwu CEO Motors Agency Limited jibenu nwa mụta nwụdị ọka ọgaranya ngada onye minisiri galụ na asịrị gaba n'iru n'oge ịbụ Ugochukwu tubelu nwaka ọma Chief Kevin Chimobiayi mụ na asịrị jisi ike n'alụlụ ahịa ego na anị ụgbọ na ịbụ na ọdịka anwụ na anwụ Apansu nera lamdate kasase mudalo Uponye ina kwanye losu utisike nolo Tipipanye mwana chubu ni bogalanya ngada o Ozibudu dogolu na mokelele yodogo ọkụ na-enyife n'oge ozigbodo daalụ ịna-akpọzi ego abụọ ozigbodo na-enyezi raba ife ọbụla ị
na-emelenu na asịghị dị chike nwanne m onye bụ na nga gọọmenti aka nabalụ ifufu dị na-emelenu na asịghị lotechi nwanne m onye bụ na nga gọọmenti aka nabalụ ajebedunu kọfịa bụ ọgala anya ngadanụ Prince Uche Nwodu chọghị mụ na ịbụ n'ọkwụlọ kalesịa ike nga dunu kọfịa Prince ọyị mụ ama o Chibaki nwanụ ọrụ onye ọcha na isi mụ gaba n'iru elili ego ndị Igbo niile na ngwele n'Imo steeti MD Bradley Oil and Gas Limited Chief Nosonwe kwụsị nwoke masị m Ugoye Rika o owe n'ịta ka onye echichi n'uke n'ide mmiri o ndị chila ọzọ nọ na n'uke kalịla akali na nwanne ya ichili fada na nọmọmem n'iru lotekwa nkwa ikwelu mụda n'uke inugo ọrụ ezelisiakụlogosi ụgbala n'ụke dozi omezie nwabosi anyị mụ na m kenele omezie Di Joseph nwoji n'oduma na m kenele ezomego wanụ n'oduma isogbo wee zibenuo Executive Director Capital Oil and Gas Chipumbalezo na muri akabore miliometa o Asimuni cholazo ometa nekwiri Ifobuni nemelenu na sebiloteji o onye bụ na nga gọọmenti aka nabalụ Ifobuni nemelenu na sebiloteji nwanne m onye bụ na nga gọọmenti aka nabalụ ezi ihe mụcha iko nwoke bụ nwoke mgbogbo Taiko quality si nwoke masị m gaba n'iru asị ka nwaduba nwanyị ọnịcha n'ụlọọrụ ọ dịkwa ese nwụra ikwu na-ekenelu mi onyewa ụzọ yelu na mbọ gaza anyị n'ọgụ ọfụma o onye mụ nọ n'irobu gaza ọ dịgo mma nwanne m akụ mgbọ odogwu nwiba gochi n'ụlọọrụ nwanne ife anyị chukwu ezi anyị ma akụ odogwu alụsị oche oto spọnsọ na-ekene elemodogwu godi nwoke bụ onye ọma na-ekene elemodogwu olo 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 biozone na-achị ego dị na kwọlụ mmanwụ dịboke chukwu onwe ibegbe ọgaranya eziokwu mmadụ na ike bụ ibekwa akụwa ọgaranya ngada ụmụdị onye ụlọelu ụmụdị onye ụlọelu ụmụdị onye ụlọelu biobi ewuchibo ka n'ụlọọrụ eselu nwa bụ ọzọ bụ ndụ eselu ugoyi kalịla akali oje dị na dona m kelele ebo ndụ jebe ọzọ lobi ụkwụlara niile princess ndị
mma na-egbochi nyelugo odogwu ugonye erika Oscar nwambe basịrị daalụ ugola bụ nnọọ Ugola bụ nnọọ Ugola bụ nnọọ tụma nwede ngobi odogwu ọ nọ na-akụ obi kwelu na-esite na mmiri ụgbọ na-ekenelụme ọ na-akụ odogwu dike nwanne ka mmadụ onye bụ odogwu a na ike na bụ okenele onye bụ chike chijenu nwanne mmụọ akụ na-edozi obi n'ume uchu ahịa mụ dị ambasadọ na-ekenelụme akụ na-edozi obi nwanne mmadụ abụrụ ọhịa ike amagbachu ude nwanne m nne ya nwere ego onye ọnịga nakụ nne ị ga na-eje nabata ife mmemme ya ịma ncha ike me na ị ga-adịlị m akụnne nnọọ Akụnne nnọọ Akụnne nnọọ ndị nwa gị ru ka mmụọ na-ekelelụme ọnwa onwe ojedi ị na-etila ọla niile na asịrị daalụ ngosi nwunye nye ejela bịa afọ na ikologu nwere manụ nọ na-abịa Chidiwarize bụ ọnwa ndị na-eti eti ọnwa tekewe Warize nwanne m na-ekelelụme ọnwa Emeka nwa gosi ọbụ nwoke m onye ọbọsalobi mụ na ya mụ n'okwu ebe na asịrị daalụ mmanya egbuwe ibe bụ na Mmanya egbuwe ibe bụ na n'ọdịbọ nabago Mmanya egbuwe ibe bụ na ọsọ ọjị ọ na-etiti bele nwaji na-emelụ jidobe nwazo oke nwanne m na-ekelelụ m jide ọfọ isogbu ọrụ izo ya mụ pụta alụkwa onye ọrụ izo nwanne m na ojele igbo daalụ ọjọwa ịnọma nwoke m igwe dalio na chi ejiri nwonye ọmọzalobi na ọya machụ onye m itebite daalụ ụmụ na-alụ eze elugo ọnwụ na-alụ eze elugo n'ọdịbọ nabago ọnwụ na-alụ eze elugo n'obolio the police agwogolo onyeisi polisi nnọọ na m okelele ayaka mana nwunye obi owele nnọọ amalụwa eze mụ na ya ịmụ n'ofu ebe na-ekelelụ m daalụ isusu nwanne m nwezebe ọ nọ n'ala ọlụ na-ekelelụ m onye ọma enyi wezebe ọ na-akeduzi Nwamasị na-eti egwu ebe Nwamasị na-eti egwu ebe Nwamasị na-eti egwu ebe kechacha onye ma ndezolo onye njọ onezolo onye ugwu nezolo onye ndịda ibugo ibu na mmiri nezolo ọrụ niile onye gbalụ mmiri mmalụ nọ na-enwe ọfụma onye na-agbasi ọ na-agbọzi ịnụ mmiri
asị akpọ nnu asị a na-akpọ mmiri onwere onye nọ n'ụwa ma ọ lara mmiri onwere onye tatalụla nwanne m ma ọ wụrụ arụ ya bụ na mmiri na-enwe ilo mmiri na-ezolọrọ onume ekele gị mmiri na-ezolọrọ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ mmiri na-ezolọrọ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ Chukwu ekezie n'ofu nwa wee chọọ ya mma Chukwu ekezie n'ofu nwa wee nye ya ọlụ ọgbọ ya nwa m ọya dị n'ụwa erika ọgbọ ya nwa m ọya dị n'ụwa karịa ife ga-emelụ m ụzọ badị n'ụwa kabadịrị ife ga-emelụ m ụzọ badị m ụwa ndụ owe bata n'ụwa na-egbocha na azacha owe bata n'ụwa na-akọzi ụmụ ụwa kerekere ụfọdụ nnọtata na-ekwu okwu na-agaghalị ụfọdụ nnọtata eli nri n'ala mmanya nụ maka gịnị isogo papa wee dịrị ọzọ Igbo ndụ onume ekele gị mmiri na-ezolọrọ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ mmiri na-ezolọrọ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ wolunia nwayọọ ka anyị wee na-alepụta material onye wego egoghị na-asọ mkpọtụ duzie na onye wego ebe ka o si abịa duzie na onye wego ebe ka ọ na-eje ebulie m na ndụ ka m na-eje na nke igwe na ọnyọma n'ezianụ obele nwa Chukwu jiche anyị mma n'ezianụ nwoke m Chukwu jiche anyị mma n'ezianụ obele nwa Chukwu ji azọ ụwa niile onume ekene nya debụ Prince Kenneth Ọbalụ mmiri na-ezolọrọ odogwu na ị ga-adị ya bụ director Coco House Onyoma Coco House West Africa Limited igwe donika dị mmiri na-ezolọrọ onume ekele gị ngegwuzi one asị m ya lone ngegwu one kedu n'ebe m ga-ebido ya bụ director Prince Paradise Hotel Prince Paradise Hotel asusu n'aka wabalụ m igwe doka na-akpọ mmiri na-ezolọrọ ike m ekele gị mmiri na-ezolọrọ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ mmiri na-ezolọrọ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụwa okwe n'azụ ọzọ Igbo ndụ
Kenneth Ọbalụ anyị si gị gaba chụpụ okwe n'azụ. ozi anyị ma nwelu ndị asị m kene nwelu ndị asị m kpọtụlụ Donatus Ajamma mmili enwelu mmili ede ekwu ilo akpa mbọ na Nando ka isi eje gị bụ direktọ Ajadons Onyeọma Ajadons Nigeria Limited nnukwu distributọ Cocoa House Onyeọma Nijado kenezi nwanne m osita dị mmanụ si na ọdịbala ugbo mba na China ojide ya abụrịga osi nwanne m nwamba abụrịga nwanne m abụrịga ka isi eje mba na China odogwu unu m ekene gị osi nkene ego jụlụ oyi ya onye ka Chukwu wosito emo ọgwụ aka m ego jụlụ oyi n'ịgadị milite solara osi m kene gị osi nke n'oke Chukwu nwe nebeli eze Anambra wala ma si n'ịgadị Chairman Day Market Odogwu na Abuja Okechukwu Enebeli Prince Chukwuemeka Nwajamma ọgbụlaka na nnọkwa Odogwu ọgwụ aka ma Ojechi Emeleze ga-abụ eze ọgbụlaka ezi nwa nnọkwa Odogwu lavishi ka ị na-alazi ọgwụla aka emu onu m ekele gị Milile Zolora Kenneth Ọbalụ anyị si gị gaba chụpụ okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụpụ okwe n'azụ Milile Zolora Kenneth Ọbalụ anyị si gị gaba chụpụ okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chụpụ okwe n'azụ. Innocent Obidi egwu na ị ga-adị esela guleri lodu m ekele gị Chairman Ọmambala yufuru m Odogwu esela guleri na ike m ekele gị Ijele Ọmambala igwe do na-ekele ya ọnụọrụ bụ Obinna na ị ga-adị ọgwụ aka m nwa emela aka ka m na-akpọ Ijele Ọmambala unu m ekele gị Chifaiji Chiokwela ekele m Aiji Medical Onyeọma m ga-adị Ichi ya Onyeọma enyi ọra niile Aiji ya Odogwu unu m ekele gị onye ka Chukwu Nwajamma ka na-akpọ The Great Galaxy n'onu m ekele gị onye ka Chukwu Nwajamma na ị ga-adị ezi ọhịa mụ ike m ekele gị ka nkele ebe Peter nwa na-egbu Onyeọma ichi ya ọbịa bụla ego na ị ga-adị ọbịa bụla ego na igwe edowe aka m Peter nwa na-egbu Onyeọma onu m ekele gị nkelebenu Chieduwa dị Igbo Onyeọma ịbụkwa alụsị ego ndị Igbo Odogwu
ọ bụ oke osisi na ọ na-ebu na nkịtị Chinedu nwoke ma lụsi ego ị ga-adị bele nwa na igwe dosi mụ kene gị igwe onyọma dị nkene n'oge alụsi ego alụsi ego alụsi ego alụsi ego oke osisi nwa dị igwe oke osisi ozi nke n'ebe ibe anyị nwanzewu Zeus nwoke ma onume ekele gị ibe anyị Zeus International erika ezi ọhịa mụ igwe edozi nkene gị nke n'ebe Tochukwu Mosita Onyoma ọgaranya obiọma na onume ekele gị ọkwa aka m ịga na-eje na-abata Mosita Onyoma onume ekele gị Ifeanyi Udezu na ngịka na-akpọ okenwa n'Ugwulodogwu Ifeanyi Rochukwu Udezu ọhemo ibe okenwa n'Ugwulayaka ka nke n'ebe Emeka Nwoye Ala Onyoma Bishọp na Aguleri n'Igadi Emeka nwoke mụ bishọp n'Igadi Igwedo nwoke ọsị m okene gị onye mụchasị igwezela onume ekele gị ọgbala n'ogwele mgbelezu n'aka ọgbala Onyoma n'ogwelezu n'aka dasị igweze Onyoma onye nwego ukenele gị Angene Chief Ejiofor Nwadu asị m Onyoma n'oge asị gbotozo onume ekele gị ejimọbọ adụ asịrị ekele m Ilinnesolara asị m okele gị Ilinnesolara Kenneth Ọbalụ anyị si gị gaba Chukwu okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba Chukwu okwe n'azụ Ilinnesolara Kenneth Ọbalụ anyị si gị gaba Chukwu okwe n'azụ ọzọ Igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba Chukwu okwe n'azụ onume ekele gị ọ na-ejibila akụ na ngịka na-akpọ ibu ndị na building materials n'ọka ọ na-ejibila akụ na igwe dị ekele gị Ogwulara niile nwụda anyịnya Onyoma Clem nwoke mụ na onume ekele gị nke bụ siga ide Ogwulara niile ụda anyịnya Onyoma n'osi na Igadi Honorable Okechukwu Nwowadị Egwu Erika ọnwa na Nnamdị ọnwa ị na-eti eti ọkwa aka ma ị na-etila ara niile Nwowadị Egwu Onyoma na ike na-ekele gị Ankenebe Vincent mmadụ bụ ike ọnwa na-etila ara na odume ekenele gị Savinu mmadụ bụ ike na Igadi ọnwa adalụ ọnwa ị na-eti eti onye leke mụ na ịgbarịa ma ọhịmụ Johnson Odogwu nwanne igwe ị ga-adị onye leke mụ na ịgbarịa ma ọhịmụ ị ga-adị igwe dola ekele gị obele nwanụ Koko Klesa na ị ga-adị Milline
na-ezolọra gwaba ụmụ ụwa kerekere ife chukwu ziteli nya ka ị na-alụ ọsọ igbo ọjọba olu m ekele gị mmiri na-ezolọra Kenneth Ọbalụ anyị si gị gaba chukwu okwe n'azụ ọzọ igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chukwu okwe n'azụ mmiri na-ezolọra Kenneth Ọbalụ anyị si gị gaba chukwu okwe n'azụ ọzọ igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chukwu okwe n'azụ mmiri na-ezolọra Kenneth Ọbalụ anyị si gị gaba chukwu okwe n'azụ ọzọ igbo ndụ Kenneth Ọbalụ anyị si gị gaba chukwu okwe n'azụ anyị abịaghị ụwa bịa ebe badola anyị bụ ọnịna na ụmụ ụwa obodo n'ụlọnuwo anyị abịaghị ụwa bịa nwere ibe anyị bụ ụlọ n'enu ụwa sị mụ ka anyị gbaba ọsọ ibe dị n'ọnụ erika ịma n'ọnụ kwụlụ njọ n'enu ụwa na ụnyakwụlụ mmanụ ike dị n'ọnụ erika ịma n'ọnụ ka eji edozi obodo aga n'iru ike dị n'ọnụ erika ịma n'ọnụ ka eji emebi obodo etigbo ụbaghị ya na ya ife ọbụ na ịma n'ime mmenwu na asị ma oyi mekwukwana maka onye meri bụ okwu ọbụla dị ahụ onye meri bụ okwu ọbụla dị ahụ asị m onye meri bụ okwu ọbụla dị ahụ asị m onye meri bụ okwu ọbụla dị ahụ n'onye aka nja ya ozi onye kwu okwu onye amezi anya na asị nke obodo gaa n'iru ka nlote ndị ogbe nkwa ememe ibugo ndị na-azọ n'ọchịchị na asị m nke ebe a kasị njọ ibugo ndị na-azọ n'ọchịchị ka anaghị ọka tụnye nlụba votu okwu akarịa barụ onye tụgokwa n'ụlọ akwụkwọ onye meri bụ okwu ọbụla ji ya na asị m unu na n'ugogbo ọkpọ mmadụ si n'ọchịba ndị na-enwere ọrụ ọkwụba bụ ụgwọ ọnwa ngwa keduzi ọ sị na naira anyị na-akpụ narị ka emezie naira ọchụkwudo dọla bara alụ na-abịa ngwa ha keduzi ụzọ niile mebiri emebi ebe moto jelu ụtọ na asịm anya lụafa alụa ngwa keduzi ụmụ nwoke na-anọ n'ụlọ skọlaship anya nyeba na asịm fejebe akwụkwọ ngwa keduzi ga-ekwuzi ole ya alọne etukọba ibe ọnụ na-ekwu na ụmụnne m obodo adịkwa egwu ụbọghị ya na yazi
ịmala ebe ọ bụ ịma n'ime mmewu nọ ya emepụkwana ya maka onye meribe okwu ọbụlụdị ahụ onye meribe okwu ọbụlụdị ahụ onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ Naijiria onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ n'uche kwe n'ọnụ nwanne ma n'okwu abụrụ nni ifugo ndị ogbe nkwe ememe ọgbọ mmadụ kwelu oyibo nkwasị a na-aga ma echi ya ọzọ oyibo lalụla n'uchichi ọ dala nla ebe ọ na-ete n'egwu ọzọ unu afụgozi arọ na abụọ wee gazia wee taka na nke ịtọ na zebo oyibo ru n'akwa ịmala ibe bụlụ oyibo nwoke ọzọ ịkwọ ngwa bụlụ oyibo na asị masị emerọzi ya ụbọyị ya na yazi ife ọ bụ na ịma n'ime mmenwu na asị ma oyi mepụkwani ahụ maka onye meribe okwu ọbụlụdị ahụ onye meribe okwu ọbụlụdị ahụ ụmụnne m onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ ejiri onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ ị ga-ekwuzi ole ya ala na nwanne m n'okwu abụrụ nni ịma na onye ka nji ayọzi ịmala ego hapụ ịma n'ime mmewasị ma oyi mepụkwanịa ọkwa mmadụ gbalụ nwanne jee n'ime ọbịa ka ịchọta shọpụ ka nkwalụ ya ụgwọ obiọra achọgide chọpụ chọta ọkpọzie nwanne na fonu na asị m ịma na ọma nza oyi ma ọmakasị obiọra nwanne m nụlụ nwunye iwesị ya ka ịnyelụ ya kasị m oyi m keduzi ịma na onye ka nji aya unu ịmala ime ọbụ ịma n'ime mmewasị m oyi mepụkwana ya onye bịago nwa bịa ebe gbara ụlọ anyị bụ ọnịla oroboro unụnụlọnuwo maka onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ ụmụnne m onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ mana ikwu okwu gị na-ezi anya eme asị m onye meribe okwu ọbụlụdị ahụ ụmụnne m onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ obodo onye meribe okwu ọbụlụdị ahụ asị m onye meribe okwu ọbụlụdị ahụ onye meribe okwu ọbụlụdị ahụ onye meribe okwu ọbụlụdị ahụ
na na-eme n'ụwa oyi memeni anike ife ọbụ na na-eme n'ụwa oyi memeni anike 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 ife ọbụ na na-eme n'ụwa oyi memeni anike ife ọbụ na na-eme n'ụwa oyi memeni anike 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 olu ya nwayọ na-abụ mmadụ ka na-agwa ọtụ ndị ike na-enwe nsogbu mana onye ji nwayọ na ọda emelụ arụ onye na-azụ abịalụ ntụtụ ịma n'ọnya ka akpa ji eju chukwu chọọla ịbụ ya ọgaranya ọ gọzie ya ọ bụrụ ọgwa maka na ịgbaka mbọ ngwanụ n'ife ọ bụ na ị na-eme n'ụwa oyi memeni anike oyi memeni anike oyi memeni anike ife ọ bụ na ị na-eme n'ụwa oyi memeni anike oyi memeni anike oyi memeni anike oji nwa ya adalụ arụ eziokwu nụ n'ife nne m gwalụ nnaba ihe na-alụ ọrụ oyibo ebe chukwu debele nwanne m ị ga-elulili ọ bụrụla ego gị na-eti gbadogwa anya ị ga-enweta wele moto gbakanụ spid lue okwu ntabi ihe anya na onye ọya lụgalute ọ bụrụ bọọlụ gị na-agbazi jichikwa ike chukwu ga-enye ya ngọzi n'onye aka njisi ife ọbụ na ị na-eme ọrọtachụnya n'ike onye na-azọ ọchịchị olu ya nwayọ na chukwu na-eme eze ibugo ọchịchị abụrụ by force olu ya nwayọ gị wee chee wee cheta ọfụma atachụ ịpụ ụwa n'ike ya bụ n'oji nwayọ ada alụ arụ ife ọbụ na ị na-eme n'ụwa oyi memeni anike nwere ife ọbụ na ị na-eme n'ụwa oyi memeni ndị anike oyibo si anyị izi oyi memeni onye anike awụsa si nkada oyi memeni onye anike yoruba si diye oyi memeni ụmụ anike igbo bi bụ nwayọ nwayọ oyi memeni ụmụ anike igbo bi bụ nwayọ nwayọ oyi memeni mazi anike n'ife ọbụ na ị na-eme n'ụwa oyi memeni anike igbo n'elu onwe emelike osisi mkpuchila ụzọ wa nọ n'Imo steeti ịbịazie na Anambra ife iji malụ gị na ngebe aja nsu amụle mgba n'elu na Agụleri oso na Agụleri ma ọ bụ onye Imo steeti ịgba bido ịgba bọọlụ n'Exodus nke dị n'ime Agụleri Nnamdị nwa agbada mesịrị ole Exodus football club ebugo o wee bịalie anya afa ọzabazia adịmọra mma FC n'ime Agụleri ngwanụ n'ife ọbụ na ị na-eme n'ụwa oyi memeni anike onye ma emeli ya n'ike oyi memeni ngwanụ anike n'ife ọbụ na ị na-eme n'ụwa oyi memeni anike Igbo Igbo oyi Igbo mesi jebe n'ụbọtụ ebe olulu wee nọnye lọ na ntị ya ife abụ ka ịma lụrụ ụgwọ akwụkwọ na Stella Maris Secondary School Igbo na-elụtala afụfụ ebe ọ na-eje akwụkwọ na ọ lelụ pure water anyị gbapụlụ bọọlụ ya bụ na ịgba mesị gbaba bọọlụ na pọt
ọgbalụ dị Net Bombers football club nke dị na Port Harcourt. Ịma Messi jebe Lagos weje na onyelụ nwanne ya na-agbọ na Ifeọma. Olugbalụ gbaba anụ bọọlụ join the Red Tigers football club. Emmanuel Onwemenike ezi anyị mụrụ ọkwụ aka ma ị ga-adị ngwanụ n'ife ọbụla ị na-eme n'ụwa Oye memeni anike onye ememeni ya n'ike Oye memeni ngwanụ anike n'ife ọbụla ị na-eme n'ụwa Oye memeni anike onye ememeni ya n'ike Oye memeni anike Menike gbagide bọọlụ mkpụrụ ọlụ ojebe na South Africa. Onwe gbabalụ Blackets football club nke dị na South Africa. Emmanuel Omesi gaba gbalụnụ FC Cape Town. Mgbe ọrụ na-abụ Emmanuel Onwemenike n'ọnya bụ top striker na South. Owe Messi jebe Turkey Luzie we join ezi akara Bosco FC. Emenike na-eme ọfụma ndị Russia kpọnya ka ọ bịa wee gbalụ balụ. Ịmalụ Sparta Moscow football club nke dị na Russia malia. Emmanuel Onwemenike Owe Messi ajebe Fenerbahce nke dị na Turkey na Bimajelo Basa. Maka ịma na-eme ọfụma ịma na-eme gbalụ West Ham England. Nnukwu strike anyị welụ na Super Eagles nke Nigeria na-ebugo. O mesịa wela aka wee yọọ ndị Nigeria ụmụ Nigeria na-aga m eje zuo ike. Ịma na Emmanuel Onwemenike n'ọnwago ọ nọzi Fenerbahce wee na-etizi egwu ekere Emmanuel Onwemenike. Aja sụọ emo ị ga-adịlị m nnukwu striker m ji dị egwu. Ngwanụ n'ife ọbụla ị na-eme n'ụwa Oye memeni anike onye ma emeni ya n'ike Oye memeni anike ife ọbụla ị na-eme n'ụwa Oye memeni anike Ajansu oyi ka mụ kelee n'uju ele obi Chukwu m obi nwa bụ ọgụ ashị onyọma na ị ga-adị kene tụmerụa ezinwe ofe ọhịa n'okike Abịa steeti. Ọsị m ụmụ kenebe Peter Utaka onye egwu na ọ ga-adị ezi mgbo nwa mụlụ mbodogwu onye m Utaka na-ekeneme. Ọsị m okene Chiamanụ Joseph Yobo Kapito na ị ga-adị ka mụ kelee Jeje onye nwe bọọlụ Jeje nwe ọkọcha onye m Kanu Nwankwo Papilo Odogwu nnukwu onye egwu ga-aba n'iru. Honorable Victor Nwugo Ngozi Ugolunguru Mbaise Kisi Eje Chairman CEO UVN Global Services na Nigeria. Anyị mụ Samuel Uche n'uru ala nọ n'Idatọ Kisi Eje ọkazi nọ na Abuja ga-adị ngwa ngwa welu ya nwayọ n'aba n'iru. Chief Kennedy Nwokogwo onye kachi ide mmiri Kisi Eje Ogbuefi Nwachi na-emelụ n'Ojoto Emenike si nkeneghị Chief Emmanuel Frank Okafọ ọnwa na-etila ọra n'Ojoto n'ide mmiri ọnwa ị na-eti eti n'Ojoto n'ide mmiri. Ka mụ kene kesi Limpopo masa n'ọnụme kene gị Chief
oyim ịgbani n'onume ekele ji obekete ngwa na ife ọbụla ị na-eme nne n'ụwa oyimemeni ya n'ike ngwa n'ụlọ ọbụla ị na-alụ nne n'ụwa ajansu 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 ife ọbụla ị na-eme nne n'ụwa Ebuka nwe menike Beshim Perere n'onume ekele Igwe kechili n'India Oyim Nzako n'obi Udoka nwe menike Kamo kene n'igwe na Spain Igada nwa Ikechukwu ibu nwe menike Ọzịkwa isi mmiri ndị Igbo nyọma Onye nwegwu ekele Oyemoso wake ni gadi Frankie wewuzie na oyemoso wake n'Ọkịja Prince Willow Obiefuna Ogbuefi omemma na mba anọ Ezi nwanne wa n'ọbala Owere Ọgwụ aka m onye nwe ego ekele gị Ngwanụ n'ife ọbụla ị na-eme n'ụwa Ife ọbụla ị na-eme n'ụwa Ife menike